Anambra State. That about 24 of June 2026. On a video trend online, Eben do gache, but one young boy, Ebe, Baji of Banabo. How about Ebe, not Banabo? So, when for that video, I said, let come and know exactly what happened. Now, the mother of the young boy, how about Ebe? Only a weapon. The young boy, Ebe, nothing. Haba innocent young boy, but you say Benabo, the young boy no know. So when we go, what happened? Can you family want go, please? Ene kwa mama na anom na avia na elazia. Mekata abavo so na nko. Se akebe na emeni. Mmadu kwa mo se mu bia na ndi udo ya hye. Na eti nwa nwoke nke ebuwa ive. Na ogbata nke nwanne m nwanyi. Mpute ebe. Chairman vigilante okozo. Ola ebe. Mo na se hye akebe na emeni, kebe na emeni. Fa lu almost 4 or 5 boys na eti ile ndị na-apịa isi mma ndị na-egbu ya mma na-apịa mma ebe ma na-apịa mma isi onye nke ọ gbara egbe nke ọtọ nke tọrọ ya ebe na-eti chidera ebe na-eti ile na-apịa isi na na-apịa ọlị na mma maka na-asị ya shia ka ebe meni shia ka ebe meni onye rọ m ọnụ mkwụla etu na-asị ya chidera mkpa ka ikwuite ka mmadụ ihe na-eme ni one small boy so ndị vigilante ma amụla na ntị ugboro na-abụkwa m na eve na mụ nwee dazi ada mụ adochiri anya azụ sị ka ebe na-amalị m ụla ka ebe na-amalị m ụla ebe mme gị ọsọ na etibigolo ọgwụ owo n'onu na metibigolo ọgwụ owo n'onu mụ na ya mere mkpọtụ ebe anyị tọnwa jebe secretariat ya na nke dudo ya chi na local gọọmenti badmerụwa nwa nwanne m nwaanyị arụ gbawa ụzọ were isi egbe gwa obere nwanne m nwaanyị n'anya obere nwa ha oge nwa ndụ 11 years ha were egbe sụọ ya n'anya kwala isi egbe n'anya gbakapụ ụzọ nwanne m nwaanyị gbakapụ ụzọ jee na nke nebọga n'opoziti bịaba duo gbawasịa ụzọ dị ebe a ene onwe na-emeba vidiyo mgbe ha na-eme ibe aba na onwe na-emeba vidiyo ọwa ụzọ ndị ahụ ha na ndị ahụ na-ekwu njide na sekretariat asị m abatakwana n'ime ebe aba nọ mụ akwụkwalị na akụkụ anọkọtasị amụ onye isi ndị udo ya chi nke lokal gọọmenti ahụ si ebe o si pụtasị m na mụnye bụ ọgwụ ba munye ọgwụ nwa bịa ba tibe m ibe na sekretariat look at what is happening in Anambra State. Okay, hapụ phone go ba merụ m arụ n'ọkpa ebe look at what is happening before na anatazi abụna nva bukula ya nava ọka na nke ndị udo ya achị vagbajie nwa m nwoke ọkpa na abụ ọnụ ụlọ ọkụ kịta iti ngosikwa unu vidiyo yes I'm with the video basi ya lọda na-emebisi ya na-ekata kedu ime mebi na-ekata sọ nwere ime mebi ba ba mebi agba anya ebe akwụkwọ eli ya pụba jama meseduru ya jebe ụlọ ọgwụ wee na-asị ya enye naanị ikpe ọkwa ibigo dịta ka ndị sọdị na onye doneti iri ọbara ya doneti iri ọbara na-ayọsi ya biko mana ọ gbachigo ya ọbara na-ayọ biko ama ya ọmọ ịnọ na makwado ọyị ya ka chairman jizi eme m ive chairman jizi ntị ọkụzụ onye udo ya achị ọkụzụ ọ ya ọmọ isi na ma ya ayọrọ ya na ọnwa ya jabita m na ma ya ayọrọ na ọnwa ya emewuru m biko onye nke ha mere onye nke ahụ na ọgbara na-agba agbakasị egbe ka ndị ala kaba gbara anụ m na egbetụrụ many people ndị agbatụrụ ma ndị ọkada ndị egbetụrụ buru ibu ọnụ ya abala juru ọnụ ya na ọnọdụ ife ahụ gị mma hapịara nwa bịa na how old are you 16 years. Can you have what you give? Maka babata abazi ya baba mo aso abata na ba jinu nwa ko ba na shop ti na after. Maka onza we che give na obere nwa. Look at. Obere. Okay, nga golu na ogwu. He were be spoil anya. Obere nwa. This is what is happening in Anambra State. Udo gashe. Complete is it? Yes sir. You can say. Oramba de kele mo. Abụ onye Igbo ụmụnne m ka emere etinyere ite anyị a na-ekwu ebe a I'm also a member of Udogachi mana arụsị n'ọrụ Udogachi ọrụ anyị asọ na mụnere abụ nwee ishu na anụzi Igbo na nwanne m nwoke na-ebuli ya kpọlụ nne ya ukwele egbe ibi na siti wele egbe gbalịsie nwanne m nwoke ọkpa uwe na-ajụ Anambra steeti ọ maka na onye nwezi onye ekwulie n'elu ụwa
Ada me intimidate. I'm their uncle. Because I'm not even what I can do. I came money. The war will level. Buy an offer. What you say up and now? Oh, need that kind of yesterday night. Little power. No, some my blood. So, what they pay no. And even as still a quiver. All our own security. Oh, will you invite? Oh, yeah? Oh, will you invite? That is a chairman. Yes. On one of the look at your mother. Oh, no, no. Ebubago. Yes. Ebubago. Woman. Yes. On the way Oh, you invite the call. The guy, oh, you can watch one now. Yeah. Oh, you try to confirm. Oh, you can watch one now. You want to set about record now from anywhere. The son of Yana Quiver now, we are in a court. and eventually people mommy I need the justice. Yes. Because or they not suppose ndai wele egbe gbajie innocent boy gbajie ọkpanabụ nwatakịrị ejiri egbe ojiro weapon not ọbụna ọ na-ezu oshi ma gwa innocent person egbe gbajie ọkpanabụ maka na nwere onye ekwe ya. Nobody will talk. Government will not even talk. Government will not even talk. This family need justice because if I do go too much in Anambra State, I do go too much in Anambra State. So this mommy need justice. I'm telling you the truth. I'm going to that hospital about a young boy, you know. I'm going to that place. So all the Igbos, Anambra people, let's stand up. If I do not change Anambra State, I go too much. I'm not against them to do their work. But if you are doing your work, do the right thing. MSF people intimidation. Stop killing innocent people. Stop maltreating innocent people bad. It's too much in Anambra State. And all this nonsense must stop. All go too much. So this family needs justice. And the government will not even do anything. Open and one governor. Cover drop an abu. Get him governor again, man. Thank you. The only thing do not actually gather a mic or something like that. Open on one more take over dropper. Now, what will you do? It's evil, and this evil must stop. Thank you. Now this is our brother. All this is our brother Bonyan. You do gashi. But you know now. Apa give us your name. Day first day. So that about 24 of June 2026. So 2 days ago, the family. I don't know how whatever. Why brother? Why you want to get mad up now? Look at the condition. How this innocent boy. By J. And the governor will not even do anything. They will pretend that they are not seeing all this thing that is happening in Anambra State. That is the problem. The young boy will be suffering. And the government, our politicians, they will be rejoicing. Wicked generation. So my brother, because I'm on 9 in pen now, I'm on 9 in pen. Can you brief the listening? When I had you back at no, my yard. Dear. One of my brother, Balos Bata. Sina the Ashi. But I'm Beba showing my brother also from Umbo. Shubatia Beba. You are Shubataz in Beba Boa Guzula. Boa Guzula, Tia never leave him. Calicarum, most should TV. Okay, 2 months. Yes, was small boy, no. Yes, they said the same thing. That's why I went on. She said, I went on. One no more cavalry, my father, my mother. One wants to know why you are coming. Now, what easy. Well, my mother. Most of my mother laugh. My mother will not laugh. My grandma was sick when I am leaving because I didn't leave. You guys was my mother, one lawyer, my grandma. What's my grandma? My grandma. I got the man. Also, no, my lawyer, I was seeing you up. Oh, well, I know. When it's not easy, I'm not no one guy or I was not your mom or me more. But as an individual, Maliva Mani, Mama Mola. I can do what I'm doing with my brother. No, come on, come there. Okay, come on, give back. Come on, my famous mama may go. One only woman. No, the process can ask like was in you. You should want to use it. And I signed for the land money. And then the video. Don't let them one you. I'm
gate. Mama ebe na ọba nke. Ọba nke bụ n'ọba nke. Babu so ebe ebe abe, ebe ebe abe. Okay, so the point you know. Ọba ebe na ọba nke. Mo wa nzi ọsọ. Gbazi ọsọ. Ka mpo outside the gate. Keep outside the gate. Ọba ebe. Ọba ebe aga Ọba ebe ọzọ. Ndị ọgọ ebe abụ ndị ebe abụ tụtara lu almost mmadụ 6. Mmadụ 6 ebe ọgọ tụrụ na mbụ. Onye nke otu n'azụ. My brother nke ntọ. Mbọtụ nye. Yes, afro. Mbọtụ na. My senior brother nke tọ mmadụ wee tọ. Mbọtụ kwa n'aka. So ụmụ Igbo akwụ na afụgo onye ndị udo ga-achị si gbaji this young boy ọba. Innocent boy wey no do anything. They came to their compound. All the people that show case with your brother. Okay, they have case with your with his brother. So along the line, he threw him the young boy Ife, threw him Ife, threw many people Ife that praise. Along the line, this young boy Mazi Ife mere had the team mommy Ife. Obu no obu go to mommy Ife. Can't you speak out? Yaka this boy na ebu. For why this young boy Obanaba? Why you not Banaba? This is what is happening in Anambra State. Ndu Governor Soludo batara anyị every day. Some people are now saying, "Nana about Governor Soludo mba." Look at what is happening to this young boy now. How many months or years can this boy have on a conditional? And the open like a Facebook standard or YouTube or all the social media. I will bring the video out. If we won't do that, marry this young boy better than a condition on email. This is what is happening in Anambra State. My brother, so now, because the man not powerful, but I come and better video for because I'm on a condition guy now. You need money to be treating yourself. So you will call your account number. I'm not even here to listen money. I can't stand there to fight for their justice. To fight for justice. Kahamoto justice. Even though governor Melefa. So you will call your account number. Only supporting you support this young boy. Send it to his account. Send their account because I'm not going to I'm going to condition this young boy now. All I want always all now. I'm how many months or weeks or years of that before, but I don't know. I'm not a doctor, but I'm going to this thing now. Get this boy soon. So my brother, boy account number. So Igbo, anything you want to send to him, go on and teach him because Governor Soludo will not even do anything. They will not even do anything. Oh, we're going to know where this kind of cases. Government don't care. They don't even care. So my brother, boy account number. 70 15 68 69 90 Gap Bank Ope. Okay. Okay, account number also. On what the reason me join there because some there no Facebook week there something. So but I will put the account number on the comment section. Man, I got account number again. So I want to show the account number. Be ready to bring it up now. What are the account number again? 70 15 68 69 90 Okay. So only thing I want to send to this young boy. Can I have the account number? And it's about Peter Chinemelum. I have the account number. Yes, sir. And this young boy must get justice. Governor Soludo security shoot the innocent guy. What do you say here? What do you say right now? Because they beat her mother. Beat many people there. The young boy speak out. Look at what they did to him. And nothing will happen. They will continue doing it. They will continue doing this evil in Anambra State. So my brother, so sorry for what's happened to you. No, it's not about also why you press on a few for Biko. Now, condition, training. They no go training. No training. Anybody have Tina security be here. And now we're anyhow. Killing innocent people anyhow. Giving people source injury anyhow. And the government will not do anything. Look at
You that are supporting evil, if this kind of thing happened to you or happened to your brother or your father, how will you feel? I will come at the hospital now. I'm about to go now. So when we film on people and I would like her to say it so that all the Anambra people and the Igbo Ganifa. Mommy, can you listen to this happen? So Governor Soludo got for him nonsense about when. Now, how can we have Governor Soludo? Okay, he blows here. Can you see what is happening in Anambra State? Igbo, I want to feel in Anambra State. Innocent boy, I have to go to the hospital now. Hear this young boy. And the government will not do anything. And if you sue these people to court, nothing will happen because government is backing them. Evil. Innocent blood down now for Anambra State. We let her fight both Ndodogashi, both the governor that are sponsoring this evil. All of them will receive this punishment, this innocent blood and this evil. In the next 10 years, in the next 20 years, I will know how your family will look like. Because whatever a man sold in this life, you will live what is. Una afugonieno ka ihe a na-ayaziri ndị udo ga-achị ka ndị udo ama nchi ọ gịnị dị ihe a jide nwatakịrị mmadụ ọ bụkwa so n'ofu ka agbara gbajie ya ụkwụ na abụ na o mee gịnị jidekwa mama ya TV ihe na ọ dọbiri ọgwụ nye ọgwụ ka unu ji arụ ọrụ eche m na ọgụ unu si na ọchọzi ọgwụ ọ chọghị ọgwụ ka eze ebe unu si agwọta mana ya means o nwere dibịa nọ na-agwọrọ unu ọgwụ unu hapụzi dibịa nke ahụ nọrọ na-agwọrọ unu ọgwụ jidezie ndị ọzọ na-akpọchi asọkwa m na ịkpọchi ha adịghị mma ndị na-eme ihe ọjọọ mana ifuzie na double standard isi na ịchọghị ihe a ka iji arụ ọrụ oke na nwatakịrị a gbajiri ụkwụ na ọ bụ kịta na ọ bụghị na mmadụ fụrụ ha etu a ka ha ga-esi gbajie onye akwụkwọ bụ ya ohi si na onye ohi o nwere ike ọ bụ na ha fọzi ka ha ga-esi frame ohi bodo nwa ha wee mezie gịnị ha maazị ihe ha ga-eme ha wee buru eje n'ụlọ ọ bụ na ọ bụghị na mmadụ na ebe a egbochie nwatakịrị ahụ si na o zuru ohi biko na ihe esendịrị unu esendị unu bịa gbusisi ụmụ ikorobịa anyị na-ayọkwa ndị ugwu anyị na-ayọkwazi unu nwa bụ ụmụ nwanne anyị jide ụmụ ikorobịa anyị na-egbu ọ gịnị dịnị biko nke unu dị too much. Na-anụgo n'ihe nwaanyị a sị na ndị udo ga-achị gwara ya na anyị gbugodie ya nwa bụ nwaanyị onwe ihe na-eme nya soro udo enyeko ya ikikere ha gburu gaba nya ha na-egbu na-aga onye ha jide ha eji na mme nyochasị mee investigeshọn ma mụ aka onye a dị ọcha ma ọ na ọ dịghị ọcha ha gburu na-aga Soludo gịnị ọ bụkwa nọọ ihe a ka ị gwara ha ọ dịkwa njọ Soludo ọ bụrụ na ị gwara ndị udo ga-achị na ndị aka odo ha gburu ụmụ nwanne anyị na-aga ọjọkakwa na ndị ugwu na-echekwa ndị nke ha mana anyị nwa na-egbusisi ndị nke anyị eche m na onye mee ihe ọjọọ ejiri eje tinye ya n'ụlọ mkpọrọ o nwee ike ọ nọrọ n'ụlọ mkpọrọ a mee gịnị gbanwee batakwa n'obodo ndị ugwu kpọrọ ndị nke ha na-edobe anyị nwa kpọrọ ndị nke anyị na-egbusisi kedu ndị ka mara ihe bikonu kedu ndị ka mara ihe biko ka mara ihe unu che n'ihe a ụmụnne m ọkwa unu enenechaghị ihe onyonyo ama m na ịmụtara ihe ka ị nenechara like kwara ya ishare kwara ya isubscribe kwa ka iso na ndị amoosu nọ n'obodo si ọkwa ịfụrụ nwanne anyị nwaanyị a onweghị ebe o ji azụ eje nwanne anyị anwa mba ma like video ma subscribe biko nu subscribe bụ ọnụ ka nwi wee kwalite m ọ ga-abịa imechakwa isi ọkwa m nwaso wee kwalite nwanne anyị nwaanyị a ọkwa m nwaso wee kwalite nwanne anyị nwaanyị a na-efere mba ụwa o amakwa m n'ime gị ngwa jisie n'ike ndewo.